Akwụkwọ abụọ nke Ihe Mere, isi nke asatọ. O ruo, n'ọgwụgwụ ọgụ afọ nke Solomọn wuru ụlọ Jehova na ụlọ ya n'ime ha, na obodo niile nke Huram nyere Solomọn, Solomọn wee wuo ha, mee ka ụmụ Izrel biri n'ebe ahụ. Solomọn wee jeruo Hemat-zoba were ya. O wee wuo Tadmoa n'ọzara, na obodo niile nke nchịkọbata ihe, nke o wuru na Hemat. O wukwara Bet-horon dị n'elu, na Bet-horon dị n'okpuru, bụ obodo e wusiri ike, nke nwere mgbidi, na ibo ọnụ ụzọ ama siri ike, na mkpọrọ, na Baalat, na obodo niile nke nchịkọbata ihe nke Solomọn nwere, na obodo niile nke ụgbọala ya, na obodo niile nke ndị ịnyịnya ya, na ihe niile dị Solomọn ezi mma n'obi, bụ nke dị ya ezi mma n'obi iwu na Jeruselem, na n'ime Lebanọn, na n'ala niile ọ na-achị. Ma ndị niile fọdụrụ n'etiti ndị Het, na ndị Amọraịt, na ndị Perizaịt, na ndị Hivaịt na ndị Jebus, ndị na-esiteghị n'Izrel, site n'ụmụ ha ndị fọdụrụ ịnọchi ha n'ala, ndị ụmụ Izrel na-emeghị ka ha gwụsịa. Solomọn wee si n'ime ha wepụta ụsụ ndị na-efe ofufe ruo taa. Ma Solomọn emeghị ndị ohu site n'ụmụ Izrel ije ozi ya, kama ndị ahụ bụ ndị ikom agha na ndị isi ndị ọchịagha ya, na ndị isi ụgbọala ya na ndị ịnyịnya ya. Ndị a bụkwa ndị isi nke ndị ahụ e doro ndị isi, ndị Solomọn nwere, ọgụ mmadụ 12 na iri, ndị nwere ike n'ahụ ndị ahụ. Solomọn wee mee ka nwa nwanyị Fero si n'obodo Devid rịgoro ụlọ ahụ nke o wuru nye ya, n'ihi na ọ sịrị, Nwunye m nwere agaghị ebi n'ụlọ Devid bụ eze Izrel, n'ihi na ebe niile dị nsọ bụ nke igbe Jehova bataworo n'ime ya. Mgbe ahụ, Solomọn suru aja nsure ọkụ nye Jehova n'elu ebe ịchụaja Jehova nke o wuru n'ihu ụzọ mbata, ọbụla dị ka ihe ụbọchị si dị n'ụbọchị ya n'isure aja nsure ọkụ dị ka ihe Mosis nyere n'iwu si dị, n'ụbọchị izu ike niile, na n'ọnwa ọhụrụ niile, na na mgbe niile a kara aka, ụbọchị atọ n'afọ, bụ n'emume achịcha ekoghị eko, na n'emume nke izu asaa nke ụbọchị asaa, na n'emume ụlọ ntu. Dị ka ikpe Devid bụ nna ya si dị, o wee guzo oke niile nke ndị nchụaja banyere ofufe ha, na ndị Livaị banyere ihe ndebe niile ha, ito Chineke na ije ozi n'ihu ndị nchụaja, ime ihe ụbọchị n'ụbọchị ya. O guzokwara ndị ọnụ ụzọ ama n'oke niile ha n'ọnụ ụzọ ama ọ bụla, n'ihi na otu a ka ihe si dị nke Devid bụ onye nke Chineke nyere n'iwu. Ma ha ewezugaghị onwe ha n'ihe eze nyere ndị nchụaja na ndị Livaị n'iwu banyere ihe ọ bụla, banyekwara akụ niile. E wee dozie ije ozi niile nke Solomọn ruo ụbọchị a tọrọ ntọala ụlọ Jehova, ruokwa mgbe e wubiri ya. E wuzuru ụlọ Jehova. Mgbe ahụ, Solomọn jeruru Eziọn-Geba, rụọkwa Elọt n'ụsọ oke osimiri n'ala Edọm. Huram wee zitere ya ụgbọ na ndị ohu ndị maara oke osimiri n'aka ndị ọrụ ya. Ha na ndị ohu Solomọn wee bịaruo Ọfịa, si n'ebe ahụ nweta nnu talent ọlaedo na 210 wetara eze bụ Solomọn.